onwe ndị na-achị Naịjirịa anaghị abịa ebe a onwe ndị na-achị Naịjirịa karịa otu ụdị ha mmadụ ọbịa so nọ ya Howdy, welcome back to our channel. If you're a new subscriber, do not forget to hit the subscribe button and the post notification bell. If you're a returning subscriber, thanks for your unwavering support. A year ago or so, we interviewed Ozor Karamatas on Agwu and Ikenga, and within the interview section, he stated clearly that the deity Boneshi cannot be recorded for some certain reason, but that when some certain rites have been performed, then the deity can be recorded, which is why we have come and the said rites have been performed, and that is why we have carried out the interview section. But within the interview section, one of the chief priests of the deity came to state clearly that he is not privy to the record because for him the deity cannot be recorded, but he's unaware that we have performed the necessary rites that are required to be performed. So let's hop into the video and see how it goes. Ọzọ gị dị misa? Ndị nwanne m. Ọzọ anyị chọrọ ka ị kọọ ma na anyị abịavuo. Yes. Ikwuo na n'onwe ya na-emekwa eru Boneshi esete nwuo. Onye ebe anyị bịara. Yes. Ịkọwakwara anyị ka anyị ma abịakwa maka anyị abịavuo. Then ka anyị mara esete ewu onwe ịkọwakwara anyị rie nne ihe Boneshi na-arụ. Yes. Ihe Boneshi na-arụ bụ ọ na-azọ nwa ogbenye. Onye a na-emegbu emegbu. Onye a na-anara nye nna. Onye a na-anara ma na ogoro ego. Ndị ndeba juru maka na papa ha nwe egbu. Ndị a na-egbu maka na ọ bụ ndị amụsụ na ọ bụ ndị witch na ọ bụ ndị society ndị chi ha nọ n'oke obodo ha nọ n'oke ihe ha nọ na nke ha nọ na nke were emegide mmadụ were iji eme ihe ọma. Ọ bụ Boneshi na-arụ. Ya bụ ọ na-arụ. Ọ na-azụ ogbe, ọ na-enyekwa ego, ọ na-apa ya ike. Ma ihe ọ na-asọ bụ na ị na-ezu oshi, ọ naghị asọpọtụ onye oshi, ọ naghị asọpọtụ onye na-eme ihe ọjọọ. Ihe ọma bụ ọ na-eme, ọ na-azọ ndụ, ọ na-egbuchefu mkpu. Ke ha na-echi na ọsọdadụ batalion ọbata ọ ga-abata ebe ahụ, ọ na-egbuchefu ha. Ọ naghị eji ọgụgbo oke arụsị bụ ọbụọrọ ọgara arụsị the whole world. Ọ naghị eji ọgụgbo mana ọ jewe ọgụ ọ jewe ọ naghị ana azụ. Arụsị niile dị na mgbamgba ma eze agụ n'uchi ụwa niile nso ma Anambra onwe ha ka ọ ya bụ Ozor Boneshi Odenigbo Ozor Boneshi Ujameze Odenigbo one of the whole world, court 4, highest court 4 ebe a na-ekwu eziokwu. The last court 4 ebe a na-ekwu eziokwu. Anaghị eji okwu achị abịa ebe a, anaghị eji egworo oke ọgwụ anaghị abịa ebe a. Onye si na ya bụgworo mgbe iyi ọ naghị abịa ebe a. Onye na-abịa ebe a bụ onye na-ekwu eziokwu, ejighị ọgwụ abịa ebe a. Ndị na-aga arụsị nwa mgbe izu ha dịgwo 45 mechaa dịwa 35, ma ndị na-aga ọkịta ofe ya anaghị enyewe nri. Ndị na-agụ ọkịta ka dị 10 and ọ na-egbu onye na-agụ bụ onye nkwụ ya akwa aka ọtọ. Ọ na-azọ mmadụ, ọ mmadụ zọwara ya ala ya ka uwe ego ọ natara ya ala ya. Ọ mmadụ zọwara ihe nna ya ịma akwa eji ọsụ gwa ụmụnna ya o jikwa ihe nna ya ha wetara ya ha wefu akarịa onye makwa na ngosi okwe na ejewe Boneshi. Ndị maara na-eji ọsọ chi na ihe nna gị ma ihe ji na ya n'aka ya afọ. Ije ugwu ọba kịta wee chie ugwu ọba Boneshi gbuo ọgbọ ojide ugo ebetughịkwa ya. Ije ebe na ebe ofu ihe ahụ maka na ọdụ ọmụgworo ọkụ n'ahịa. Ndị n'ike ha na-eme gara gara ọ na-egbukwafa ma ha na-eme gara gara emechie ike eme azịrị makwa ndị a ibu ọ na-eme mana nke a abụghịkwa na ị nọ n'oke otu na Boneshi ya egbuteghị achị bụ ọ bụ ya Boneshi ka egbu onye nọ n'ote. Ọ na-eme ha 30. Ụfọdụ na nje were gwọta ọgwụ, o were ihe a na-akpọ anibete a na-agwọ, ndị dibịa na-agwọ ha gwọcha aka ya ntụ ọ na-arụ ọwa ha rụchiri egbute ejighị abịa na Boneshi. ejighị mgbe agha bịa Boneshi. Ọgwụ anaghị egbochi ije ọrụ. Nọọ na-atụghị pepe
ya ajụzikwa ọ ya abịakwute arụsị dị bụ na gwa nwa mere ihe dịka na agbakwutere ya na arụsị nwe na ọchọ ụmụ ojewa jegodo kpaa nkata jee gwuri egwu ụmụ eje ọgụ ihe a na-etu ebe ọmụchara ọmara ụmụ ya amadi ovuketa eze bụ n'ugwu ọ nwekwara n'ọnụ wee mmiri wee agwụ ikwudevuru okwu na ọdụ kwa 7 amaga m one ha dị echi ọ dị 7 anyị egwu na-ekwe anyị jee mana ihe ọ karịrị owedo aba n'ime mmiri ya mana ọ were ebe anyị na-asa abụ mmiri ya ma ọ karịrị andị ọnụ mfụọ anọgide ọkụ 7 uyi agbagote ihu agadi aka gị na-akụtarụ ọ na-epete ebe a mgbe ụfọdụ ọzọ apụ o ji amụma eje o ji egbe igwe eje o ji ọkụ eje o ji tọnda eje bụ egbe igwe eje ọgụ o nwere ebe o njighị eje ọ nwere nwoke obere agụ bịara ebe a ndị na-ara anụ nna maka nna agha wụrụ ọ wee sị ndeke ya ya emeghuo abịa bụ ọchị ode okwute nwa ya emere ya ihe dịka nwa achị agụ kwetakwa o kwere echu nwoke obere agụ bịara zọwara anụ ya ike a gwara na ọ ya arụkwa ọ bụkwa anụ ha bụ ihe nwa nke ọzọ wee sị papa ya yụọ na ya ma na ọrụkwa na ọ ya awụ nke ọzọ chi anaghachi ike achị na ihe ọ ya arụ bụ ọkwara n'ụlọ ya dowu na ọkwa na ahụ ya kpochefu ezinụlọ unu ọsọ bụ ọtara chi ya ya ahụ ụmụ niile ya gba ọsọ so arụsị nwa na igbo ịbịakwa ndị agbaja anyị nwa anaghị asọ nsọ arụsị ọ ya bụ ịbịakwa na agbaja ahụ wee kwenye adụ ụmụnna niile ọ bụrụ ofu mana ijewe ndị agụ na-asọ nsọ ha na-atị arụsị egwu ma ndị be adị atị arụsị egwu adị onye egbukwa ya onye ego na-emedekwara ihe ebe ndị agụ ọchị okwute okwu Boneshi ọchị ya ahakwara ya so Boneshi bụ odogwu maka ime ị na-enekwa ya o were kọt o were polisi wee jọji wee lọya wee ihe niile nke a bụ lọya chief jọji ya nke a bụ polisi batakwa n'ime ihe akwụkwọ polisi nke dị n'ime polisi ka ọ bụkwa nke a bụkwa onye amị ịga ido mmadụ ịgbakwu egbe onye ahụ ha na-eje ọgụ ọzọ na nwunye nwabe ya ọzọ na nwunye ọzọ na nwunye ọzọ Boneshi na na-ekwu okwu ọ statu ọ bụ ihe nwa mechara m ihe mgbe ncheghị ego nnata obodo oyibo ọchị m ya bịa nju ọ ya kpọrọ m ti m n'aka kpam kpụje m ebe nhụ mbi fisikali na nke abụghị ya na ebe a mgbe m ji kweta na m agọwa onwe ndị na-achị Naijiria anaghị abịa ebe a onwe ndị na-achị Naijiria karịa otu ụdị ya mmadụ ọbịa so n'ọya nwanne m daalụsọ ọzọ Boneshi nwere nsọ ọ nwekwara nsọ na onye bịakwara ihe oyi ma onye o merie ọ bụrụ na ebe a batara ya nsọwa ime ihe ọjọọ bụ igbo mmadụ ịnọ nkata ebe a na-egbu mmadụ ọ nọghọde eziokwu bụ eji eje ọ bụ eji wee kpọọ kọtụfọ ebe a na-ekwu eziokwu the highest kọtụfọ ebe a na-ekwu eziokwu Ozor Boneshi Odenigbo Ozor Boneshi Ujameze Odenigbo 1 kọtụfọ ebe a na-ekwu eziokwu eze bụ n'ugwu Amadi Ovukete ochichara ọzọ chi ọzọ niile ọ ya bụ Amadi Ovukete na m gọra nna m gọra abụghị anyị nọgotakwa ebịa gọwa o toro ya na-aga bụ bichiawa mmadụ emekwara a na-ahata mmadụ bifo ite mmadụ ọzọ nwa anyị agụọ ihe ya ata ya chia na a na-atụkwa ya ọzọ ọ ya meekwa isi ike o nwere ike ọ hafụ ya ụmụ 5 years ọchị ga-ejekwa na arụsị ndekọ ya mgbe ọ sọtakwara asọta ọha onye m 5 years ọ ga ha ndị mmadụ 5 years ọ nwere ndị ọnụ ha 5 years nwee ndị ọnụ ndị tụkwa emont ogbewe nwe ya atụcha atụ echi niile ogbe ọ na-ka iwe dịkwa a na-arụ iwe onye tikwara mkpu ọ were nwaanyị tiri mkpu gbakwute o wee ha ọjọọ m yere ọjị o mechaa ebe a chi na ọgọ ya egbuo ya ada ya nwaanyị na-anịbe na ụmụ ọchị na mọmie na dadi Deity mama na ikiri mama duto na owe na onye okwu agadi nwaanyị ori dọta o were owe na nwoke owe nwaanyị ọzọ ọ bịa tie mkpu ebe a echi niile eburu nke nwoke eburu yọta ha ọ bụrụ ọnwụ ọka gbu akwara egbe ogbu ekwere mgbugbu ọkwa mkpụba otiri ọ
ọ sị ya egbu ndị egwu mmadụ na ya bụ n'ụmụ ụwa anaghị asọ nta na ọ nwere ebe ịsọ nọrọ obodo oyibo tikuo ọbịọgụ mana ọ sị na ya egbu ndị egwu ndị mmadụ ike gwụ ya ya ihe egbugbo ndị be ya so nọ ya ọ ya bụ o ji ala anata ụgwọ ọ na-agbakwa ya ụgwọ ọ na-agba ụgwọ wee were o ji ala anata ụgwọ ka ebutekwa ya ego n'ike ndị ọ na-ebu ya ike ka echu a na-egbu ya aka nkụ nke na anyị na-awụshi ihe a bụ ọkwa ahụike dị anyị ebe a bụ ndị ebe isi oche oriri nke ka dị n'ịsaịdị a ndị dị ebe karịkwara ụwa niile nọ ruo Amerịka ụmụ ọ na Amerịka karịrị ọ zụrụ ụmụ ogbenye ka ọ bụ ọ zụrụ ụmụ ogbenye o nwere ihe a na mere eji ana ego ịbịakwa gbuo ya ọkụkọ kpee nkwa ego o merighị ya mere obere ka ya mara ụdọ mmadụ bịa gbuoro ekwe echi o mere ihe ahụ ivu n'oge ọ na-azọ mmadụ ma ọ na-akwa nọ n'ihe ọjọọ ka ya nara mmadụ ihe ọ naghị ekwe o were ya na mbara bịara ebe a ụmụ m na ha si na ọma nwee ya na maka orisọ o medere ha 30 megide 30 ha wee hafụrụ anya nna ekwufu ejere na ya n'ugbo mgbe anyị na-eme so no ya daalụ so no ya Boneshi ọ na-agwọ ọya ọgwụgwọ ndị esi ọ na-agwọ ndị esi wee gwọ ụdị ọya ọ naghị agwọ n'ọgwụ ọha ibe ahụ sef ije ebe a nte onye ọmụ nrịa na ọ nweghị ihe ọ naghị agwọ ọ na-agwọ ọya were ụdọ mmuru ọkpa ma esi ma strok mana ọkwa aka dịkwa ọcha aka ya dị ọkwa ọcha ịbịakwa ebe a n'ụmụ daalụ sọ nwanne m daalụ nwanne m